Biafra mgbe e mere account ka Biafra fu ka esi mee ya wa account because onye na-ekwu okwu onye na-ana asụsụ mee account oduke ya sị na ọbịa tebụl ego ne ka ije ego ne follow onye do n'ime account gịnị ka eme bịa wepụtara Biafra ọkwụnye rekọdụrụ ya wepụta challenge you wepụtara Biafra ka afụ ka esi mee account ahụ onye ụchụ wepụtara Biafra ka afụ and only wepụtara Biafra ma ife ifele gị wepụtara Biafra ka afụ ka esi mee account wepụtara Biafra ka afụ ka esi mee that account ka afụ ka esi mekwa account new dimension mandate wepụtara Biafra onunu si mee account new dimension mandate because everything on n'ime aka gị ngwa na record everything you have everything mana ị na-ewepụta nke favor gị ịgbajeje wepụta nke a because ọbata obi holiday thing ka I wepụta go dey self